Dia balai nugen sene na dayale. Ngoke. Bukan ibe mo. Na pili opo. Nkiti. Dia choli ye bidu. Kelo bolu kan zuzu ni na kuse. Ko buni wala ko ya na ku ya lo na nwa ya no. Enwe ma akọlụ o. Akọlụ m we no nkiti enwe ya nna alụ. Enwe ya nna alụ. Enwe ya nna alụ mana enwe ya nna alụ. Gini ki na. Ama mi ya nna alụ. Mana ya mana enwe ya nna alụ. Onwe ebe na alụ. Amụkwa na taa. Kwụsị ịma na ọlụ adịrọ n'obodo a. Chelu ka kwupụta onwe ebe na alụ. Anụ na-ezu ori anụ ọlụ ka ọ bụ. Ori azụ ọlụ mmanye na nwa akwụyalụ n'obodo ọlụ. Nwatale. Ebe a na-asụ na onwe ya nna alụ. Ebe ịma na onwe ya nna alụ. Onwe ọlụ ka nke ahụ. Ịma na ọlụ adịrọ n'obodo anyị amụrụ gị taa mba amụrụ gị taa. Karịgwo. Emekwa ekeresimesi ọ na-ịgbagworo tupu mgbawa nke m. Ọlụ adịrọ n'obodo a ka o nwere ọlụ dị. Kedu ọlụ dị ebe ahụ? Achọrọ m ka isolu agbọkwa n'ebe ka ekwusie gị zupụ ejegbọ. Achọrọ m ka isolu nwa ọyị nna ya nke na-ele afịa ọgwụ n'obodo anyị. Isolu ewe je n'elu ọgwụ. Ị na-anọ na shọpụ a. N'obodo a? Mama ọgwụ ebe. Mama ọkwa ebe a ka nsogbu dị. Ọ bụrụ ile afịa ọgwụ na-ewute m. Ihe na-ewe m iwe bụ mụ nwe nọ n'obodo a na-azụ afịa. Mmụọ bụ nkịtị mmụọ na mmadụ na-achinyere aka elu. Ihe asị m bịa nọ n'obodo a zụba afịa. Ihe na-anọ n'obodo a ihe mere na-ekwu ịmụsịa gbagobe Lagos. Ije ebe a ije bido nke Lagos. Ma ọ bụ Kotonu. Lagos nke Eko. Ma ọ Kotonu. Hey! Thank you, choose more Ghana. Ebe ọbụla ịmasị ịchọkwa ijebe America. Àwọn ma fe ben dai na kpọ. Ka njebe Lagos ebe nke Eko. Sala na ebiro echi. Ka mba ime ụlọ. Okay. Makwa mma ọ na-akwa m aka o. Easy. Ọ bụrụ sọ Lagos ihe agbago Eko. Ihe jebuja dara River Niger jee ebe a wee bido ya bụ afịa. Nye mmụọ. Pụ ebe a gị jee chọọ onye ya mụ aka na akpa kawa kụgbuo ire ife na-abụta ị na orimili ju Lagos. Maka tarapụ nga pụọ. Ya anọgoro n'obodo a nọta ibe ịchọwa ebe ya agbago. Onako ajambele yo ajambele yo ajambele Oye no. Obi. Ke na-eti gị akwa, ke na-ebela akwa, ke bụ nsogbu gị. Biko gwana m. Ke bụ nsogbu. Ọkwa ịmụ na ọkwa na onye kwupụta nsogbu enyere ya aka bụ onye ahụ mkpa. Kedu ihe ọgwanụ m? If you menta, emebi m nnukwu ihe ya. Mebi nnekwu ihe. Mana ewe n'iwe, kedu ihe dị ihe ahụ imebiri? Kedu ihe dị nnekwu ihe ahụ mebiri unu? Gwa m. Ọkwa ịmụ na ọ maka ka m kwụ nọrọ ebe a. Gwanụ m ya o. Ụmụ ọmarịcha bụbọ fọm taa n'ụzọ. Osikwa na ọ fọm n'anya. Wee kpụrụ mpụ apụọ. Gotesi alụm ife ịma gidite ebe dị iche iche. Jụrụ, gịnị agwado sị ije ebie? Jombia. Agwa m ya n'afọ m bụ Julia Sandra. Ọnwụkwanụ ka o ji na-emebi ọhịa na-akpọ slaying ya na packaging. Ịbụzi nnukwu nwata nwa agbọghọ ugbu a. Onye ka o ji na-ezuzuga ọnwaghị ife. Ọ bụ mgbe packaging na slaying ahụ mebiri m nnukwu ihe. Ewu kedu ihe mebiri m? Kedu ihe mebiri? Kedu ihe mebiri? Maka na nwata nwoke achọrọ idelu m cheki.
o pụtagokwa cheki ka o dezie ya wee si ya na ya jelu na ya ede bụ obiọma okwu dị nka sị m na ọ ghọtara na hụchi na afọ m bụ Julesandra n'afọ m abụọ Julesandra na obiọma okwu dị nka ka ọ ya ede na nwoke wee hapụ m jewalụ ego nwa afọ cheki. Onye ka ị na-ebela akwa nye nwoke amaghị ife onwere ọgụgụ isi na-ekwuru nwata nwa agbọghọ dịka nwatakịrị ọ na-awa afọ n'abalị atabi anya ka ọ nechara anya hapụ ọ maghị ife ọ na-agabiga ọ mara ihe na-efunarị ya ma kedu ihe na-ekwuzi obi m ịma na ebu nke m mana ya dịba nwoke a gafee nwoke ọzọ ga-abịakwa nwa nkịtị a na-ekwu okwu ego ị na-akọ akụkọ ọzọ ọ kwara ya ka m ji bịa ebe a nenenu m anya ana m apụrụ ya eji nwoke eme abụkwanụ ndị mkpa ọkwanụ ị na-ekwu okwu bọbọ nkịtị ọ na m adịrọ mma ụdị ngụgụ ya ngụgụ chaa gị ebumapụ anyị niile ga-ebe anya mmiri ya mee ọbapụkwu ime bịa ka nje gụgụ ọgụ ọka ngụgụ anyị nyechaa gị ya nyechaa gị ngụgụ Nkiti, sa. Kere po ngwa meje. Onwero. Iwe poli ya n'aba n'ime. Nwoke egbe ejide aka n'ugwu n'aba n'ime. Isi na onwero. Mpe ewo ni wo biko ewo ni wo. Kere na ati gba isi na onwero. Ile poli ya n'aba n'ime ejide aka n'ugwu. Ọkọrọ nwa nwoke ọdụm maka nna achọ. Ọbatago ọnọ n'ime. Kete kpa enwero nwanne m ọgbugbo. Ị na-ajala? Nwa mmadụ kompas ejiji achọ ọdụ mmụọ. Ya kompas ejikọ ọdụ mmụọ. Ọkwana ka m wee fie ọsịsọ biko ewe n'iwe. Ị na-achọ ọdụ mmụọ. Ị gbọdọ ebe ya afịa. Na mụ agwazighị ebe ya afịa. Jewe n'ebe ahụ na-aṅụ nkwụ ọcha ụmụ izuzu eze nwụrụ. Jewe ebe ahụ ya afịa. Si ọkụ ọsịsọ. Kedu ihe na-emela akwa otili gị ihe? Kedu ihe na-eme ka mgbọta nke na-eme? Ị na-ebe akwa ebughị eji aka n'ugwu. Ị na-ebe akwa. Ejide gbara aka n'ugwu na-ebe akwa. Ekwere m anyị biko. Ekwere nwa na-eje n'ihe nwa m biko. Ekwere nwa na-eje n'ihe nwa m biko. This useless boy. Obiọma! Ụwa a na-eche ọzọ a na-eme atụrụ mụlụ ebo na ịgba aka nwa nwa dị nwa nwaanyị be anyị ọ dịkwa mma ka ihe mmadụ ga-eme ịmara nke ya amaka ọ bụ na di m na-abụ ọnụ kata wetu obi ya so dị isi enwela anwụrụ na-enwela anwụrụ obodo ya dị mma eji anya ọma enwe anya ma aṅụrị na mgbe ọbụla ọ na-agbakasị arụ imesi ebe a kịta ụlọ atụ anyị ịbaluelara ezigbo ụlọ gbasa nwunye ezigbo nkata agwaghị ihe nji aṅụ mmanya mana ụlọ ebe niile ka anyị akọcha ya adịsị mma ejere m ozi na wee fụ ị ga-ịnọ n'ezuli ike wesị ka m bata ka nkene mana m bichiri ụzọ ọ dị ka ndị Igbo ji wee sị na osisi bichiri ezi na-eli apa mma mana nke ịwa apa ekene ka ị niile ọ bụrụ apa mma nna ya sịkwa nka njiri ohere a wee gwago ovive na-agbalị m obi sinsi biko asị nka nyụọ ya ahịhịa ka ị na-eme anya n'ume melụ m ebele na m atagbugo onwe m n'afọ biko ọlụ maka ịgbazinye ego nwere ọkọrọ nkịta ọ bụrụ ego mana ife ya emelụ nkalịkwa ego inwe ike menwelu m ya ọ kali ego niile ya enye m n'ụwa
Oh, eche m ego maka na. Ngwa kwuo. Biko achọ nke gwa nwa nwoke. Ọdụ mmụọ. Ka ọ rapụrụ ụmụ nwa m aka. Nye sizi n'ebe nwa nọ ga-ezi biko. Ya na nwa ahụ na-azọ. Ọ gbakwa nke nwaanyị nọ nkịtị. Nwa nwoke. Nkịtị ka ị na-ekwu maka ya? Enu, nwa gị jụrụ nwa m ya bụ ulu. Mgbe ọ bụla nkịtị ya elini, ọ kpọdụ mmụọ n'ọnụ. Nwee jewe kpọpụ ya ebe ọ ya nọkwa ka o jee ma ma ya bala onwe ya olu gbaa mbọ ka ụmụaka ibie. Ọdụ mmụọ were ogidi nọ na tii obodo a o wee bịakwa na abụ wee kwụyalịbakwa ka a si akwụyalị. O ji ọgwụ ka ọwụdọ. Amamibe o ji adọyalị ya. Ị mara ibe o ji adọyalị? Ị makwa na sị na abụ agụlụ ya na-achọ ji ya. Amamma ji mmụọ nwa agụlụ ya wee na-adọ ya. Mmụọ na ọdụ mmụọ ya na-eme ka ife lile amụsụ ka ọ na-enenere ya anya ma ọ bụ na ife anya anaghị tie kpalakpala. Chelo onye eji maka ya bịa ihe a kịta ị na-ekwu maka ya wụ nkịtị nwa gị. Nkịtị nwa m. Ya nkịtị nwa gị. Ka mama ya bụ ulu. Ngwa ka m gwazie gị ofe ihe marọ. Ka m kọwalụ gị. Ka m kọwalụ ka o doo anya maka na anya lụrụ m ana m ele nnu anya na ndị na-ahụ ihe na-emenụ. Ị marọ na otu nnọkịta unu ume dị m ume ekpele dị m sọsọ mụnwa godo mgbe emewe ọpịpịa mewe ekpele n'isi nwa m a na-akpọ ọdụ mmụọ na mmemme ka ya mme ya abalị ịsaa nwa m enwere onwe ajọ mmụọ ji ara ya mana ebe m na-ekwu okwe bụrụ nkịtị obodo anyị niile agbakọ kpeweli ekpele kpee nye ofu arọ wede ya na-azọpụta ya nkịtị nwa gị analighị anali ị na-asị na ọdụ mmụọ nwa m alafu ya chekọsi lafu ya ka onye ọ na-alafu ọdụ mmụọ nwa m igwe nwere ka nlotebe nlozoro elozo biko ka nna ayọ gị ngwa ebe ọ bụ otu ọdụ n'ịyala ekpe nwa ekpele ka anyị gbakọzie aka ọnụ wee kpebe ya. Jee kpebe nke gị ka mkpebe nke m ume adịbe m ikpe ekpere mgbe m nweta onwe m mkpebe jee kpebe nke gị ọkụ obodo niile ka ekpebe ihe ji nwa gị ha wụrụ obele ihe. Mụ na anyị ga-emenwu ife a ọ gbala obele ife ijide nwa njide nke achọrọ na m jee mebe nke gị ka mmebe nke m biko wepụkwa m aka. Nna ife nji ekwuli ife a bụ achọrọ nke ife a pụọlụ mụ na onye ọbụla okwu n'obodo a ọ mụtalụ nkapị pịa anya ọnụ jide nwa ya ọ bụla ụdọ ọ bụla eliwe ekekwe ya mgbe ka nkekwe nke m otegoli nkewe mana ama na nwere dị akwa nwa gị mma ihe ọ na n'iyi wee elegelede nke ya ọ dị mma elegelede ka ọ na n'iyi nke ya ọ narụra n'iyi nke ya evu ọ karụra n'iyi kedu ife ọ ka dị eme ị na-apụsọ nwa m mba ka mmanụ nke ya ọ na-agụ anụ n'ite ofe ọ nara ezu anụ n'ite ofe ikpuchiwe gị ya ọ nara ezu anụ n'ite ofe ikpuchiwe gị ya ọ ya ihe nwa gị na-eme ka ịbịa gwa m ikpuchiwe gị ya ọ bụ m aka nsogbu adịrọ kpuchiwe ya mana ife mma bụ nwa chọrọ okwu na ụka ọkwa m ife nji ekwulu mfukwa ya na nwa m na-esi ife dị n'ụlọ ya pụọ ama mfukwa ya na be m ife dị n'ụlọ ya pụọ ama ọkwa ya ka m ji bịa gwa ịma na m na-enye ya nsọpụrụ jidekwa ya ọ na-azakwa ọdụ mmụọ na-azọ ọdụ mmadụ ya dụrụkwa gaba ma ya nọdụba be ọkwa ya ka m si ka m bịa ọgbọkwa mkpalị ka m ji bịa anabagokwa m ejikwa m ayụyọ wee bịa mana o nwere ike mbịazie ọzọ ọ baa n'okwu na ụka onye nnu na-aka onye ogili ọnụ ata nga ụta ị na-eke ka ndị Yoruba kwakọja ka ndị Yoruba wụrụbe m ka ị hụrụ ya abịa kwuo okwu ịkwakọtara nnọọ ọ dịghị nnọọ zuo gị oke dị ka nwaanyị Yoruba ịbịakwa m okwu atara nga ụta ọ bụ ka a na-eyiri akwa ndị Yoruba mụnwa wee riki ka a na-eyiri akwa ndị Yoruba ata m ọrụ ọdụ mmụọ nwa m mere m nkịtị chelu ka m bịa chelugbodo ka m bịa kedu ụdị mmadụ isi na ịgbodo kedu ife bụ na o nwere ọgwụ iyi enye nwanne gị nwaanyị arụ na-adịrọ ka arụ nwee ike ịdị ya mma papa ọ bụrụ na m achọrọ inye ọgwụ achọrọ m ịtụlu achọrọ m ịnwa chaa nkịtị ana m abịakwa ka m bịakwa kedu ife ị chọrọ ịnwa achọrọ m ịmụ ife ọhụụ gịnị bụ ife a gị chọrọ ịnwa papa ọ ka mma na akpọ ya kpọga n'ụlọ ọgwụ ka a were mgbamgba onu komitafa nyochaa anya ma nye ọgwụgwụ dị mma ọ nata ahụ adị ya ọ ka ha mma n'ọhụ ha ebe a ka m mụrụ mmadụ ebe a ka m mụtalụ mmadụ
kedu ụdị mmadụ isi na ịbụ kedu ụdị mmadụ onwekwodụla otu mkpụrụ ife iyi abalụ mmadụ n'ibe ya na onwero ka ịba ulu na ndụ gị eri ọnwa ịnọ ka ị nọ n'ebe a na-ele ọgwụ nọ nke mbụ nke ịbụọ nke ịtọ wee lue na nke ịnọ onwere otu ife ịmụta nwuru onwere otu mkpụrụ ọgwụ ịma ị ga-enye nwanne gị nwaanyị arụ na-adịrọ mba si ebe a pụta asọrọ gị na m amara anya ọgwụ ama m anya ọgwụ papa ọ na ịmarọ na ndị dọkịtọs anaghị agwa ụmụnne ha ọ na ịmarọ abịa mana ọ bụrụ na m achọrọ igwu ya na-ewe m iwe ihe na-ewe m iwe bụ na okwubere okwu oke mmanwụ papa isi na agwa ọhịa ikwu okwu ewe ma na isi na agwa gị okwubere okwu ka ị ka mmeziwe ma ihe na-ahị ya papa ọ bụ na ọ na-ekwu okwu wee mara ka m mesi wee gwụọ ọgwụ nye mana papa ebe isi na ịma mkpa ya ji ụlọ ọgwụ kpọrọ ya bịa na kemisi anyị menye oche ọdịnala mmanye ọgwụ mfụrụ ya n'aka mfụnite isi nne ya na mkpụrụ anya nwee nye ọgwụ n'ọnụ mmegide otu ọla wee mara ihe n'ahịa mana ọnwụ na okwu okwu mwegide ọgwụ n'ọnụ ọ ma kwuo okwu mara ihe n'ahịa ike gwụrụ afụgwo m ife ai nkịtị ifele mekene gị na nne gị isi na gịnị ka unu na-apịtọ n'ife kedu ife unu si na unu na-apịtọ na-eri ọnwa ịnọ na m abaghị ulu ifele mekene gị papa akekwa nke balu ana m agụ azụ kedu ife unu na-apịtọ ana m agụ azụ n'itoke na-agụ papa biko hapụ nka njọ ọlụ kedu ife gị na nne gị na-apịtọ ifele megbuo yi ifụkwa ife ịmụrụ na ife ịmụrụ ifụkwa ka isi wee zụọ anya isuri ọ bụrụ mmadụ ifụkwa ife nya na nkịtị kwụ akụji ya aka na abụọ zụọ ya alụ n'ime a na-izu nwoke ọrụ nwoke na-azụ nwoke anyị were ya nwa ịwụwa na mmanya ị na-akparịkwa yunifọm anyị ị na-akparị yunifọm anyị ya ga makwa ma ịsakwa ba glaasị asa nwa ọkwa mmadụ mụrụ gị nwa mụrụ tie mkpu nwa mụrụ baka n'isi ọkwa mmadụ mụrụ ife nwa mụrụ tie mchi mo obi mechikwa nekwe mbaga ọdụ mmụọ na-aga nwoke ma isi na ya ejepụ ya isi ebe akwa ndị ọga ebe akụ nọ imekwa otego nza nchagharịbara unu onwe ọbụla ebe meti ibere isi tinye aka tinye ụkwụ tinye ahụ m na nna achọgharị unu ya bụ ezigbote ihe dị m mkpa ya nwoke m sent ọdụmmụọ mba polis sent ọdụmmụọ ka mmenekwa onugu polis obele nze kedu isi ka isi kwuru otu ọnụ na amarazi onye mbụ ọ na ịmarazi m ọkwa na mmụnwa ezigbo ọkwa aka unu ọkwa nkịtị anyị nwere ọgụ nọ na otuto ka isi etozi anyị gbagote bịa nkịtị ị na-anya kịta o nwere kọrọ anyị ọ na o nwere ga ije anya kasị ka ikwuo mmanya ka ị nwụọ ọ kọrọ anyị na-arụ anyị ejiri chaa mmanya nsogbu adịrọ ya bịa ka ijebe nsogbu adịrọ biko ewe n'iwe bịa nkịtị ka ebe iche na-eme mmanya ọfịsa na-aṅụ ebe iche na-eme mba ewe n'iwe ọ bụrụ maka mmanya ka njibi mmanya ọfịsa na-aṅụ ewe n'iwe ama m na ọ gị wụọ mgbe egwu adịrị ya n'anya ewe n'iwe ime ihe nkwuo na-achụ unu ọ dị ezigbote mkpa ọ bụrụ maka mmanya o mana ịsụ m hụrụ njọ ngwelụkwa obere ọ bụrụ na anyị maara onye ewu mana ọ bụrụ maka ya ka nje na-achụ unu ihe nkwuo na-achụ unu dị ezigbote mkpa ọ dị ezigbote mkpa ọ dị ka onwe onye anyị akpọrọ ọ bụghị ya ọ bụrụ na ịkpọrọ mmadụ emechaa mụnwa ya esokporozi mana ihe nje na-achụ unu ka m sonyere unu n'ọrụ unu na-alụ isi gaa ihe abago na mkparị ka ime gịnị eme nọla na aṅụtọ bịa nwoke m emechaji bịa na steshọn bịa were ego na steshọn
Amara mu kewude mwadiba. Kewude mwadiba. Dimba ya nani mwadiba. Watakia da. Oh wa gan so ba drone. Nekwe mbaga ajambele mbaga ajambele Odumo naga ajambele mbaga ajambele Nkiti naga ajambele mbaga ajambele Obele naga ajambele mbaga ajambele mbaga ajambele Akwando yim ajambele mbaga Gini kona kodi Osiri gini ajambele Otaka bia wasi ato. Boko. Cheluko. Hey. Ko ngole kan nda gole. Nda chigo, mba cheluko na ngole pam. Na ngole. Mbaga ajambele mbaga ajambele mbaga ajambele Ke bukwa gi we bia fem no tuta. Odupanuma. Ke kwan ki mere. Adi mo ma o, gi wa kwan. Obim, ahi zegu maka ajiri adwa. Adesro mma o. Adesro mma. Edisero mma. Ke na eme gi. Ono bụrụ nwanne nwoke na obere nze. Ekworo ka nsonyere ha n'ọrụ ha na-alụ kwọrụ uwe ojii o. Ekworo ka nsonyere ha. Nkiti. Onwe ebe edere ya na ị ga-eso na-arụ ọrụ uwe ojii n'obodo a. Onwe ebe edere ya. Biko akwa. Ọ mana m fọgụ n'anya nke ukwuu. Ọ bụkwa nna efunarị m ga-anwụkwa n'ọrụ. A na-emenụ. Ọfụfụ na efuru m n'anya gịnị mere gwabeghị m kemgbe m ji wee mara gị. Gị mere gwabeghị m. Hey, onye mara. Hey, nchọ ka nje bute ike nwa ego mbịa mee ego kọrọ na-aba anyị abụrụ ụmụ anyị na-abụ ụmụ aghara ọkwa ya nwa Nkịtị obi ka ị chọọ ka mmeri gị obi ke yo oke mba o nwere ihe dị na n'ebe anụ obi m ịmụ na ọ na-anọlụ gị okwu biko gwa nne ya nsonyere ha alụta ego nye m nke m nke enye ụzọ na-abụ nye gị ofu were ofu oke m menyechazi gị ncha ya dị mma a na-emere gị ị na-emere ndị ka gị mma ọkwa na ka apụ m biko apụ m emechaa ka m mara ihe m ga-eme ga-agwa m apụma obi m chienu m ya nụ biko nụ obi m bịanụ chienu m ya nụ obele Ha, Baba, good evening, sir. Good, sir. Okay, no one on Pam Diva. Baba, because when did you know because I go na go mad? Bia kanju ko no. Ifunu na ko abuna ifo no na alo na ona he ona enye nwunu nni. Obu no na alu olu na enweghị ike igota nwunni rie. Ka ifunu jare na cho ifo ozo lo bado. Eh? Owe ifeli juru afọ dị ya. Ọtụtụ unu nọ na ilo mmiri na-ezo ọ na-amụ ụnụ anwụ na-acha ụnụ n'isi ụnụ a na-ayọ ego ebe ụnụ na-ayọ 50 naira ọ na-abụ ụnụ nakọtacha ya onye ka unu na-eji ebunye na-esi ebe a were nke unu ga-eji na-eri nri na-ete ese eme ihe ka m ji ekwu mpananya akparịkwanụ m ịkparị ya mebe akpụrụ ụbọchie Shut up! Keke unu ya gbochi mpam gemunti ka ngwa inwe anwụ akpụrụ mpam ejemje kpụrụ mpa gị ha obeleze ime nwurie enwere mbụ isi n'ọrụ a gemunti ọkwa iwu n'ọrụ anya enwere isi enwere ọdụ the same rank ka m bụ na rank m na mbara na-enye ọ rank ibu ka m bụ lekwa anya obeleze emezikwa
Uncle now met him Pamaka. Met one email one Pamaka, Mpago, Mamma, honor at the Bab Jebun Kijelian. Makanisi. Nabu Kijelian, Makaniki that Nabun, whatever. Why ya Kijelian Nibun? Makaniki that Chumbun. Nava joy Jeru Bicherazo. And she Jeru Bicherazo. Echanya Bido Kwankai Kosi. Oh, can now Jeru Bicherazo. Nanya Drobun. Mpana Jena Bun Kijelian Drobun. Mpananya, Nanya. Yeah, Machaba by Darian. And she can have a mama in Ala Mpananya. Oh, go calling Yama. I go and I go marry you. John Munikalia. John Munikalia. Memagaresto. Memagares Monun Jajomuni. Nanya Papa, in fact, Gamuti, it's all go calling when Yama. We only be gone yet. Only be gone on whatever. Going nke a gbasara kirikiri otu o ya jide m ka onye ohi ekere ya ifugo oi polisi ba ya nakwa mebike na ọ bụrụ mgbe oge nke anyị polisi na-abụ dimkpa ka a na-ewe na polisi nene nka ọ dị ka nwa mgbere Obioma. Sir. Na ro chabis. Achọkwala m ije ka m jefuo oyi nwoke. Nje. Nchezo. Ichezogo na Egwuonwu na inwe nzukọ taa. Ha! Ọ bụ eziokwu ọgbọ nchezo. Hai, kedu ka m na-eme biko. Achọkwala m ịrụ ọrụ oyibo. Ihe na-eji ya kịta wee interview ọrụ oyibo. I got an idea. Now, Mike, if you were an interview, although you want it. I'm becoming out with that matter again. But you need a jack on us, J, Royibo, interview, James. But the one I do. I was saying, or do you was saying? I said, Namana really need to know. Oh, you could come, will you follow me up? If I got any market, the woman knew. I don't know how to do it. But one day we'll go to Ria. Then when I'm working on him, the one is so. The one is but I can get me. I'm go. I said, Jack, what's I get? I don't got to do no more. What's the way you need to eat? Mad Tanya, no joy in it, but I was one that we are not. Nwa mulutimbu nwa mulubakanis okwa mado mulifa nwa mulutie uchimo mechikwa ije nakumbaga mbaga ọkwa ife unu nzire m ka m na-eme ma na-emesikwa ya ike ya nwoke gbapụ akwụkwọ n'ile ebe niile tupu ịbata n'obi m kedu ife ị na-eme n'obi m nwoke m ife m bịara ka m gwa gị sepụ m aka n'ebe nwa nọ rapụrụ m nwa m ịgwọgoro ọgwụ nke pastọ afọ m ihe emetara ya igwọrọ ọgwụ nke akpati ozu amụrụ nke asịrị na-akwadokwa ịgwọrọ rapụrụ nwa m bịa nwoke m gee ntị ka m gwa gị ọ bụ na isiri ebe a pụọ ife m ga-eme gị ịma mfọ na ị ga-eji akọ ama ịpụọ n'iro abịara mbe kpọrọ nwa gị ịkakwụ mgbe m kọrọ gị ọ na-eberekarị na-ekwu n'anya Emmanuel bus stop. Or drop kina ga. Drop and make interview. Time again I was 500. 500. Emmanuel bus stop and I get 300. Oh, what is your twang? Can I book the mother so? Because Mbulu je Emmanuel bus stop.
mara bụ mmadụ bụ nete ihe enye m 350 ọ bụ na ihe enye m 350 kiro the wickedness we o maka na ịhụrụ na interview bụjanụ m ebe na ejenụ na ahụ 350 ma ọ iri tuo ka m chọọ pasenja ọzọ gaa ka ị na-agbazi ụjọ otu a agwa m prọfet mgbe gị bụ ọnụ mana ga-arapụ gị nsogbu adịrọ gaba Ego carry. Ciao. Mba anya ma anara enwe ọkụ anara amụmụ eme ịkpachagide ha ịkpachawi anyị agụ na agụ mara n'ọdị. Hey! Imarama. What the 5,000? Hey, Joe. Biko, when did? Biko, I got them now. Kenke when I go. Ya Cheluguru. Chelu Rebeleze. Kenke when I go. Makagin ka eji go. Maka na go them now. I go na go. Keba ya gwazo ga na mgbede. Oriju afon. Osoro anyị nọlọrụ ọhịa ọ mara ego na ịlụta egbubie anyị ebuo ewuru ofugu wena galia so na ego na ịlụta ọkwefu nke ọzọ afọ ọnụ eke enyu ụzọ ịtọ nha anya atụrụ m agụgụ Ya agba anyị ka anyị esimi ebe a ọhụrụ ya agba anyị ka anyị esimi ọ na ịmarụ na ọga anyị agụgụ ego ọnụ chelukwo ụmụ ya ma aghọtara o dokwe na m anya na ọga anyị amara ego na anyị nwetara ebe anụ o dokwa m anya na ọ mara ego na anyị nwetara ebe a ka anyị kekwe na agụụ dị m n'ahụ maka na agụ na agụgụ na mgbede ka ya eke ego a so bodro kwa na mgbede okay na mgbede jibejiene na mgbede bịa nwoke m ka ego a ịkwọ 50-50 inye m nke m ijire nke gị Anya na-adịka gị n'ego. Gbọọ na anya adịghị n'ego. Ka ego ejide. Ka ma m ihe na-eme gị. Oh, na na-egbu. Oh, Manuel Buster. Hey, nego one. Okay, tell. Mucha login na Ihe chenu nko na ego aga. Ana me je interview what the Mba. Ị na-eji interview ọbụla ka iji achị emu bi ego. Chelu. Cheka nko ego ma agụ. Adara m like ịghọrị mmadụ ma mmadụ ịghọrị m. Ihe eche nko ego agụ nkocha anya ozu ewefu ha. Enwe m integrity. Oje azụlụ ezu. Ọrụ ngo anya agụ mmalụ m ozulu ezu. Mma agụ agụ wee mmalụ m ozulu ezu. Hey! Mmadụ ụdị ego ichi mmadụ na Mmadụ iwu iti ajọgakwa n'ụwa. Kedu onye iti wu ihe abiko nụ? Ihe eji ga-emebie nke m. Apụkwa m ebe ahụ. Ka ihe na-ekwu agbasa akwa m o. Isikwa ebe efọ ka m gwa gị eziokwu. Ebe nwere ọdụ chi na chi me anya rachulu m iji enwe m ọdụ. Ibu mkpọgbu gị na gota. Ịkwọgbu gị na gota. Mụ na-akwa gị chelukwa o. Emebina nke m. Kedu onye nsogbu ihe abiko nụ? Ego ụdị ego ichelu chi ya mmadụ. Ọ bụrụ ego ihe ọ bụrụ Nigerian money. Ihe ọ bụrụ Nigerian money. Fọrọ. Na mmanụ igugide ego a. Ị chọrọ ibido kwa n'isi. Ọ gị ihe na-eme m na-eme mistake. Ị ga-ebido kwa n'isi. Aha no. Kedu onye ekwensu mmadụ na-alụ na-ekwensu adọpụta ya. Kedu ihe ndị wee banyere ọka gị? Ọ bụrụ ya ba na ego ụmụ menke. Ejefe gị 5 naira. Ego ji. Chineke kpọrọ ọkụ. Kama ihe enweta ngozi, ihe enweta abụmọnụ. Kama ihe enweta ngozi, ihe enweta abụmọnụ. Ọ ma ego m. Chineke kpọrọ ọkụ. Ọkwa ka ego m. Onye ala. Mma, abụ m. Onye ala keke. Go get up. Hello, Bianna biko, can't you go to biko, can't you biko, can't you Oga biko, ana m eje interview. Na mmanụ asị na nkwụsịrị anyị mana na mma afọ ebe a na-eme interview ọnụ oyibo ebe nke
gwana m ibe ịchọ okwu agha ana m achọ ọrụ ya ndị ga-eme anyị interview wee nweta ọrụ oyibo ka m na-ekwu maka ya a sị na nlụ oyi manụ ebe ya ọ communication telephone communication telefon ka ị na-akpọ ọrụ oyibo ekesin telefon ya ka ị na-akpọ ọrụ oyibo ọrụ bụ ọrụ oyibo ụlọ oyibo nwoke m ka ọ bụ n'anya iwu mgbede ụlọ anụwa dị n'isi ebe anụ that building you that signboard down ka na-acha ebe ahụ anwụkọ mmịa n'ọgbọ inwe ike inyelụ m ihe nwu jebe godu pet ihe ọ na gị na ya kwute eme iwe na owiwe m na-eme ebe a ngwa Sarikini Mbaga Nkiti naga Ebe konaga Gini kona kodi Gini koneku Gini koneme Yokoko Mbaga Mbaga Obele naga Ebe konaga You are under arrest. For smoking in the ham. No evidence. Chibakazo. Tienk. Owo drown. Na ku ni ona binye ba binye. Una etingi chance kan. Nyamia. Ejimun. Na bata. So that deal. It's all about. Oh, I can switch. Hey, and walk. Today I can switch to do. Nanu kwani mundeke ndeke bebe bodo ai wa anya na no de na game na onye abekwa ya again na moda anya na Aluno. Papa, batago. Hey, Yoma. Can I be one day working? O jegoro. Obata. Egwu na nwelo vacancy puta na mortuary. Simo. Nwelo all puta na mortuary. Papa, mortuary kwa. Kibo nke bu mortuary. Tabe chono chito. Go mortuary. Ora mmadụ na-alụ ebe ahụ. Imagwe ya na onye nwụrụ anwụ nwere ego nwụrụ ile na-edozi onu ma ọ na-awụ ya arụ. Imagwe ego na-enye gị. Ije na obele ego. Ọ na-akọgeli. Ọ bụ na ego na-apụta na ya nsogbu adịrọ. Please. M ga na-enweta commission nke m. Ego na
Kede idozgwalo munimwa. Esitago mu no dị n'ime. Michael obezgwa. Anọkwa m n'ụlọ since onye mfọ. Chobadro. Papa. Kekwa maka interview go jekwara ọfụma. Ihe ọbụla gbasara interview a, ejikwara m ya ọzọ. Ka ndị elote n'ihe ndụzara elozo. Iwe ga-adị n'ọkụ. Uncho kansolu nyatba. Yowa, ipia. Bam. Gabo nu na-aga ka eche m nya bụ ndị ezigbo uwe ojii. Bam. Oh, iba ichoro. Ọmụ bụ ugbe na ọka. Nyekere poto. Apie eko. Ai onye wa ma ni ye ekwuru ya kwa ngoro ye mewe. Lumegwu oyemio. Onye chega anyị ri ike. Hey, eze mmụọ biko kele. Hey. Ewo, eze mmụọ. Ị ka chọrọ ike? Mba, achọghị m ike. Achọghị m ike. Ka ngwa ọlụ gị atịba. Mba, jide. Ịna. Meti pọndụ gị. Ngwa. Tụtụrụ ya. Ya mụ tụtụrụ ọdụ mmụọ. Ee. Anọ m na bọyị na-agụ gị agụ. O tegokwe n'ọgwụ a, ihe ejije m bọyị. Ị chọrọ ịga bọyị? Ee, ihe ejije m bọyị. Bọyị ahụ ka ị ga-agba n'obi m. Were ya ọsọ! Ọdụ mmụọ si m tụtụrụ. Bite ebe ahụ ị nọ. Oge, ebintego m. Ngwa banye ọrụ. Ha, ọdụ mmụọ. Ọkwa m gbara gị agba ịfụrụ ọnụ ya. Ibe gbasara bọyị kwuru okwu ya. Ọgụ, iwuru ọnụ ya. Mụ ka ị na-asa abụji ịwa ịza ngwụrụ mmadụ ka m wụrụ ụzọ ibe n'udo na ọṅụ ọgwụkwa emechaa iwe uche gị dịkwu ya ka na-ekwu. Thank you very much. Ha ọrụ gị ka m ji arụji ọrụ isi na ya na m ahịrị eje nwụbọ ọkwa gị na-asa abụji m na ha dịka na-aba ntị ka na-aba ọdụ mmụọ ọ gị bụ ogbu onye bọsụ ndụ na-asọ ya ụzọ. Ọdụ ịma n'ọkụ ka m ji aza ibe ọkwa ebere gị na-emechite elu o nwere ka anyị esi menwuta nwoke m agụrụ. Ị chọrọ ka m fee gị ajụ? Mba, sorry. Gịnị ka ọ na-ekwu? Ọ sịrị gịnị? Mbaga obele binie ọ na-akọ iyo